Ndewo unu niile. Awụ awụ nwanne gị nwanyị Udochi Okeke na-abịa taa ịgụ asụsụ Igbo, ịmụta asụsụ Igbo. Oge n'oge ana m eme onyonyo ndị ahụ ndị a inyere onwe m aka ịmụta asụsụ Igbo. Emebe m onyonyo dịka nke a ruo ọnwa nọmba izu abụọ, mana maka enwe m ụtụtụ ọrụ na-eme, mana m sị agaghị m ahapụ ka izu ọzọ agafe tutu m mee onyonyo, tutu m ji ohere ime ihe ahụ ka m mụta asụsụ Igbo. Achọrọ m ka m mee ihe a ihe m chọrọ ikwu bụ consistently. Achọrọ m ime ihe ahụ ụfọdụ oge, as much as possible. Ịma ihe m na-ekwu, ka m mara na abụ m onye na-asụ asụsụ Igbo, abụ m onye na-eme ihe ahụ. Ọ dịghị ihe m ga-eji akpa nkata, ọ ihe m ga-eme na aga m eme ya ọfụma. Ya mere asị m ka m bịa taa ime onyonyo nke iji unu na ana m eme ihe ahụ, na anọ m ebe a, anọ m ga-eme ihe a, ma ọ bụ mgbe mmiri na-ezo, ma ọ bụ mgbe ọnwa na-acha, m ga-anọ ebe a. M ga-abịa ọ bụrụ izu ụfọdụ izu agafe, mmecha ihe m chọrọ, ihe m na-eme oge ahụ, m ga-abịa bịaghachi ọzọ ime onyonyo ndị ahụ. Unu nwere ike ịhụ ebe m nọ. Ọ dịghị oyiri gị ebe m nọ oge gara aga, n'ihi na anọ m ebe ọzọ. Anọ m na California na-eme ndị ahụ. Maka ọrụ m ji eburu onwe m gawa ebe a. Ka anyị bido. Ọ bụrụ na ugbu a bụ oge mbụ iji abịa lee ihe m na-eme ebe a, ka m gwa gị na ihe m na-eme bụ na ana m akụzi onwe m asụsụ Igbo. Otu m na-eme ya bụ ana m ege podcast ntị. Podcast m na-ege ntị bụ
AWR Adventist World Radio ha na-eme podcast naanị n'asụsụ Igbo uh, uh, site na from the I was going to say from the beginning to the end rue mbụ rue ikpeazụ ha ncha na-asụ asụsụ Igbo. Ya mere m si ka m nụrụ ihe ahụ mgbe ha na-ekwu podcast n'asụsụ Igbo ka m gee ya ntị ịnụrụ okwu Igbo mji ihe a ka m ji ya ji ya dịka ngwa m ga-eji anụ asụsụ Igbo. Ya mere m si ka m gee ya ntị mgbe m nụrụ ihe ọ na-ekwu na podcast nke a, m na-ede ihe niile o kwuru. M ji ikeji 30 ịnụrụ okwu Igbo na podcast. M na-ede ihe niile o kwuru na podcast na ikeji 30 nke a. M nụrụ ihe niile o kwuru. Mgbe m nụrụ ya, m na-ekwụsị ọ bụrụ o kwuru ihe rue ọ bụrụ o kwucha ihe, m na-ekwụsị ihe podcast okwu podcast ide ihe m nụrụ ebe ahụ. M decha ihe m nụrụ, m na-gbagodi okwu podcast ka m nụrụ ihe ọzọ, ka m nụrụ nke abụọ or the next one. Ka m nụrụ nke a, dee ihe o kwuru, nụrụ nke ọzọ, dee ihe o kwuru, nụrụ nke ọzọ, dee ihe o kwuru. Na nkeji 30 nke a, m nwere ike ịnụrụ dịka nkeji 5 okwu rue nkeji 5. O rue mkpịsị akwụkwọ abụọ ihe m na-ede. M decha ihe ahụ, unu ga-ehụ ebe m tụgharị ihe niile m dere n'asụsụ Bekee. Mmecha okwu nke a, m ga-eji nkeji ihe dịka 50 na-ekwu okwu n'asụsụ Igbo. Ihe m ga-ekwu n'asụsụ Igbo ga-esi ebe m nwere ike ikwu ihe na-eme n'ụwa, ma ọ bụ ihe m na-eme ebe m nọ, ma ọ bụ ihe m gụrụ n'akwụkwọ. Ọ just ebe m ihe m na-eji iji okwu agbalị ikwuru ihe n'asụsụ Igbo. M na-eji ya ịmụta otu m ga-ekwu n'asụsụ Igbo, nke m na-ekwu okwu n'asụsụ Igbo. Ọ dịghị mkpa mme ihe a, mana m sị ka m mee ya ka mma na m na-emụta ihe.
mgbe m na-eme ihe ndị ahụ. M sị ka m gwa gị otu m na-eme ihe a ka unu mara ihe m na-eme, ma ihe pụtara ihe m na-eme, na m nwere atụmatụ m na-eme ihe a. Enwere atụmatụ m na-eji eme ihe a. Ọ gwụla, ka anyị bido. Ezi onye Igbo na-ege ntị, ndewo, ana m ekele gị n'ụbọchị taa. N'ezie, obi dị m ụtọ ịnabata gị n'ihe omume anyị nke bụ ntụgharị uche nke okwu nke ezinụlọ. Ana m asị ka ọ dịrị gị na mma, ka onye nwe mgbe gị ume, ka onye nwe mgbe anyị niile ume, ka anyị na-aga n'iru n'ileba anya n'okwu ndị a nke anyị ga-eji na-akasịrịta onwe anyị obi. Gị nwanne m nwoke, nwanne m nwaanyị, onye mụ na ya na-anọkọ, n'ezie ọ dị otu akụkọ m chọrọ ka anyị leba anya n'ụbọchị taa. Nke a bụ akụkọ gbasara onye ọlụ aka ya bụ ihichasị akpụkpọ ụkwụ. A sị m na ọ bụ akụkọ gbasara onye ọlụ aka ya bụ ihichasị akpụkpọ ụkwụ. Ọ dị n'otu ntakịrị obodo a bụ nke mepere emepe nke ọma, ma ọ dị otu nwoke ebe ahụ bụ onye nke na-eji ego achụ ego. Ịmara na ndị na-eji ego achụ ego, ọ dịghị mgbe ha na-ekweta na ha nwere ohere ime ihe ọ bụla, ma ọ bụkwaghị ma ha mechara ka ọha ha n'ụbọchị ahụ. Nke ka nke, ọ bụrụ na ngwaahịa ha bata, ihe ọ bụla ị na-akpara ha, n'ezie ị na-egbu oge karịkwa ma ha lebara anya na ihe ahụ nke bụ ihe ha kpọrọ ihe mbụ n'ime ndụ ha. Nke a kpatara anyị ga-eji ghọtakwa ihe kwesịrị ịbụ ihe mbụ n'ihe ọ bụla nke anyị na-eme n'ụbọchị ndị a. Nwa okorobịa bụ onye a kpọrọ nzukọ, mbụ onye nke a anyị kwuru okwu ya sị na ọ bụ onye na-eji ego achị ego. Ka o ji wee bilie ịga, ọ dị ụlọ 9 ọ ga-agafe tutu ya eruo ebe ahụ a na-eme nzukọ. Mgbe o ji bilie isi n'ụlọ ọrụ ya gbadata, ya ezute otu nwoke a, nke a bụ onye na-ehichasị akpụkpọ ụkwụ. Onye a na-ehichasị akpụkpọ ụkwụ wee sị ya, "Ei, nna m ukwu, biko lee, akpụkpọ ụkwụ gị echuola, nyetụ m ohere ka m nwee ike hichasịa ya ka ọ dịkwa mma." Ya sị ya, "Mba, biko hapụ m aka na enweghị m ohere." Ya na-aga, ka ọ na-aga, ya garuokwa n'ụlọ nke abụọ. Otu onye ahụ nke na-ehichakwa akpụkpọ ụkwụ n'ebe ahụ akpọ ya, "Nna anyị ukwu, leenụ, akpụkpọ ụkwụ gị a echuola nke ukwuu, nyetụnụ m ohere ka m wee hichasịa ya." Ya sị ya, "Mba, enyela m nsogbu na enweghị m ohere, ana m agaje nzukọ ngwa ngwa." Onye ahụ ahapụ ya, ya agawa. Ka ọ na-aga, o ruela n'ụlọ nke ikpeazụ ọ bụ ọ gafee, ya banye n'ụlọ ahụ ebe e nwere nzukọ. Onye nke na-ehicha akpụkpọ ụkwụ n'ebe ahụ bụ onye kpebiworo n'ụbọchị ahụ sị na ya ga na-agụ ọnụ ọgụgụ. Ya gụgide ọnụ ọgụgụ a, onye ahụ nke na-agafe, mgbe ọ ga-agụ 100, onye ahụ na ọ ga-ehichasị akpụkpọ ụkwụ ya nke efu. Mgbe nwa okorobịa bụ onye ji ego na-achọ ego na-agaru ebe ahụ, ya anụ ka nwoke a na-agụ 97, 98, 99 narị. Ya sị ya, "Hei, nna m ukwu, biko, ahụrụ m na ịchị ọtụtụ ihe n'aka nke ga-eme ka ị wee bụrụ onye na-enweghị ohere, ma n'ezie ọ ga-amasị m n'ihi na akpụkpọ ụkwụ gị echuola ka m hichasịa ya, n'ihi na taa bụ ncheta ọmụmụ m. Ekpebikwara m ma kwuo onwe m nkwasị na onye ọ bụla nke ga-agafe ebe a taa, mgbe m na-agụ ọnụ ọgụgụ a, onye ọ ga-ama na mgbe ọ ga-agafe ya bụrụ onye nke narị ga-abịa n'ụzọ m, na aga m ehichasị akpụkpọ ụkwụ ya n'efu. Biko kwee ka m..." Ndewo, ka anyị ndewo niile, ka anyị gụọ ihe m dere na omume anyị taa. Akụkọ nke a na-atọ ụtọ, atọgodi ụtọ. I think that said it right. Akụkọ ahụ na-atọ ụtọ,
atola ụtọ. Is that right? I don't know. But that story on atọ ụtọ. Mana anobem egechala m ya ntị n'ihi na oge eruola nkwụsị ide ihe m na-ege ntị na podcast. Mana mgbe anyị mechaa ihe aga m gaghachi ige akụkọ niile ọ na-ekwu na podcast nke a. Unu nwere ike o nwere ike bụ na ịma na ana m ahapụ ka akụkọ podcast agafe ebe m na-ede mgbe m na-erụcha onyonyo ndị a. M nwere ike ime ya ka unu nụrụ podcast niile, akụkọ niile ọ na-ekwu na podcast. Mana mgbe m na-ede ya, ana m anụ ihe niile ọsọsọ nke m nwere ike ide mgbe nkeji 30 na-agafe. Oge m nwere ike ji eme omume ndị a nke a. Mana ka anyị leba anya na akụkọ ndere mara tụgharị ya na asụsụ Bekee ka m ji ya ịmụta asụsụ Igbo. Ihe nwoke ahụ kwuru bụ na ezi onye obido sị, ezi onye Igbo na-ege ntị, ezi onye Igbo na-ege ntị, ndewo. O kwuru na, that means, good Igbo people that are listening, ndewo, the greeting. Ana m ekele gị n'ụbọchị taa. He's greeting us today. N'ezie obi dị m ụtọ ịnabata gị n'ime omume anyị nke bụ ntụgharị uche nke okwu nke ezinụlọ. So he's saying, he's very happy to welcome us to what they're doing today, meditations with the family. Ana m asị ka ọ dịrị gị na mma. So he's wishing us well. Ka onye nwe m gbaa gị ume. So he said, may my Lord strengthen you. Ka onye nwe m gbaa anyị niile ume. So he said, may the Lord strengthen us. I didn't write onye nwe m. Ka onye nwe m. Echefula m ide nke a. Ka anyị na-aga n'iru n'ileba anya n'okwu ndị a. So he's saying, let's go ahead and look into the word today. Ka anyị ga-eji, no, he said, I don't know what he's saying there. Anyị ga-eji kasịrịta onwe anyị obi. So amaghị m ihe bụ kasịrịta, but ọ dịka ihe ị ga-eji atụgharị n'uche gị, atụgharị abụna ị ga-ama onye Igbo. But ihe m na-eme bụ na m na-agba gburugburu, no, m na-ede gburugburu na okwu anaghị m aghọta, okwu na-agbagwoju m anya. M na-ade gburugburu ebe a. Ngwụcha onyonyo nke a,
m ga-eje jụọ nwanne m nwoke maọbụ nwanne m nwanyị ka ọ gwa m ka ọ gwa m ntụgharị ya n'asụsụ bekee ka mma ya ọfụma. Ka sịrịta nwaanyị obi gị nwanne m nwoke nwanne m nwanyị onye mụ na ya nọkọ. So he's saying my brothers and sisters who are here with me today. N'ezie ọ dị otu akụkọ m chọrọ ka anyị leba anya n'ụbọchị taa. So he's saying there's one story that I wanted us to look at today. Nke a bụ akụkọ gbasara onye ọnụ aka ya bụ ihichasị akpụkpọ ụkwụ. So he's saying the shoe shiner, I guess. He said the title of the story is about a shoe shiner, basically someone who shines shoes or someone who cleans shoes. But I say shine shoes because that's what hanakuya na bekee, or the shoe shiner, onye na-hichasị akpụkpọ ụkwụ. Asị m na ọ bụ akụkọ gbasara onye ọnụ aka ya bụ ihichasị akpụkpọ ụkwụ. Ọ na-akwụ ya ọzọ, ọ na-akwụgharị ya ọzọ. So he's just saying it again, okay? Ọ dị n'otu ntagharị, no, I'm sorry. Ọ dị n'otu ntakịrị obodo. So he's saying there was he's kind of starting the story, like once upon a time there was a small town. Obodo a bụ nke mepere emepe nke ọma, ma ọ dị otu nwoke ebe ahụ bụ onye nke na-eji ego achụ ego. So he's saying their small town, the town opened well. M ga-ajụ ihe gbasara mepere emepe, obodo nke mepere emepe nke ọma. M ga-ajụ nwanne m nwoke gbasara ya maka ọ na-agbagwoju m anya. Ma ọ dị otu nwoke ebe ahụ bụ onye nke na-eji ego achụ ego. So he's saying in that town there was a businessman. Ị mara na ndị na-eji ego achụ ego ọ dịghị mgbe ha na-ekwetara na ha nweghị ohere ime ihe ọbụla. So he's saying, business people, ọ dịghị mgbe ha na-ekwetara na ha nweghị ohere. So they always feel like they have time ime ihe ọbụla. So it's like they always seem busy. So ọ dịghị mgbe ha na-ekwetara na ha enweghị ohere ime ihe ọbụla ma ọ bụkwa ma ha mechara nke ọha ha na ụbọchị ahụ. So business people, they always feel so busy, and they never seem to have time until they finish the work that they need to do that day. So you say, what's more, ọ bụrụ na ngwa ahịa ha bata ihe ọbụla ị na-akpara ha, n'ezie ị na-egbu oge karịkwa ma ha lebara anya na ihe ahụ nke bụ ihe ha kpọrọ ihe mbụ n'ime ndụ ha. So he's saying that ọ na-ekwu na what's more, if they get an opportunity, as in if they I'll say ọ bụrụ na ngwa ha nabata ihe ọbụla. So it's like anytime I think what he's saying here, and na m ga-ajụ nwanne m nwoke gbasara ihe ahụ, ihe a n'ihi na
amaghị m ọfụma na agaghị m asị na ihe m ga-ekwu ugbu a dị bụ ezigbo ihe, mana ihe otu m na-ele ya, ọ dị ka ọ na-akwụ na ọ na-esi na if something that they need, or something that they need to do their work well should come to them anytime when you are trying to, engage with them. Actually, we are wasting your time because the other thing is more important to them. The other thing is number one in their life. So, ọzọkwa ọ sị na nke a kpatara anyị ga-eji kọtakwa ihe kwesịrị ịbụ ihe mbụ n'ihe ọbụla nke anyị na-eme n'ụbọchị ndị a. So he's saying, he says that I think what he's saying is that from this we will use this illustration to understand what should be number one in our lives always today. Right. Ihe mbụ n'ihe ọbụla. Most of number one in everything we're doing these days. I have to ask my cousin about all of this because otu okwuru ya na-agbagwoju m anya. Ọ sị na nke a kpatara ọ dị ka otu m dere ya, ọ naghị eji ụda ume na ụda ala, otu ụda na-eme ka m ọ dị ka ọ bụrụ na ma otu ụda na-eme mgbe ọ na-ekwu ihe ahụ, m ga-aghọta ya ezigbo, m ga-aghọta ya ọfụma. Mana otu m dere ya, o nwere ike ịbụ na ihe o kwuru dị otu agaghị m aghọta sọsọ ile okwu m dere ebe a. Ọ sị nke a kpatara anyị ga-eji, nke a kpatara ama m otu o kwuru ihe ahụ, otu o kwuru ya ga-enye m ndụmọdụ ihe m ga-eji ama ihe o chọrọ ikwu ebe a. Mana mgbe m mechaa onyonyo nke m ga-agaghachi ga-agaghachi ịnụkwa okwu podcast ọzọ mara ebe o kwuru ihe ahụ ka mma otu o kwuru ihe ahụ
ka mma ihu chọrọ ikwu ọfụma. Nwa okorobịa bụ onye akpọrọ nzukọ. Nwa okorobịa bụ onye akpọrọ nzukọ mbụ. Onye nke a anyị kwuru okwu ya sị na ọ bụ onye na-eji ego achụ ego ka o ji wee bilie ịga chere. Nwa okorobịa bụ onye akpọrọ nzukọ. Nwa okorobịa bụ onye akpọrọ nzukọ mbụ. Onye nke anyị kwuru okwu ya sị na ọ bụ onye na-eji ego achụ ego. So he's reminding us about the guy we were talking about before, who was the businessman, because he was saying a lot of things. So now he's bringing our attention back to the guy who's the businessman. Goji we bilie ega. So when he started going out to the iga ode olo itolu oga agafe tutoya. So ebe ahụ na-eme nzukọ. Nzukọ bụ ihe m nụrụ oge gara aga mana echefuola m ihe o pụtara. But mana o say that this guy had to pass he had to pass 9 houses before he reached the place where he was gonna do what he needed to do. He had not nzukọ. I think nzukọ bụ just some kind of meeting, I'm guessing selling or on area some kind of a business transaction or something like that. Mana mga chọta ntụgharị ya mgbe mmecha ebe a. Mgbe o ji bilie si n'ụlọ nri ya abata ya ezute otu nwoke. So he said, I think he's saying when he got up and left his kitchen or his dining room, ya ozute otu nwoke. Amami ihe wo ezute. Kamchọta kwa nka. Nwoke a nke na-ehichazi akpụkpọ ụkwụ. So he's the shoe shiner. So ihe o kwuru bụ na so ezute, whatever that means. The guy, the shoe shiner, onye a na-esi hichasị akpụkpọ ụkwụ wee sị ya nna m ukwu, biko lee akpụkpọ ụkwụ gị echuola. So he's saying that the shoe shiner said, was calling him to say that his shoes echuola. I think echuola means that they're going bad somehow, because that's the only thing that would make sense that the shoe shiner will be saying. Either that it's dirty or it's run down or rugged, or he needs his shoes to be fixed. Yetumo here kamwe ki hichasia ya kodikwa mma. So he's saying, let me help them. Give me the opportunity so that I can, fix your shoe, so that so it can be better. Yasiya mba biko hapmaka nenwegi mohere. So the businessman is saying, please leave me alone. I don't have time. Ya naga. Gonaga yaga ro nkolo abua. So as the businessman is going, he reached the second house. Otonyahu nke na-ehicha akpụkpọ n'ebe akpọ. So then the shoe shiner continued to call him. Na yuku lenu akpụkpọ gị echuola
nkuku. So yetum ohere gamwe hichasiaya. So again, he's calling the guy and he's saying, give me the chance. Let me clean your shoes. He's saying your shoes are so messed up. Give me the chance. Let me clean your shoes. And so ya mba enye nam. Okay, enye nam nsogbu. So he's saying, no, don't bother me. Na-enweghị m ohere, ana m eje gaa nzukọ ngwa ngwa. So he's saying, I'm trying to go to this business meeting or whatever it is. I'm trying to get there quickly. Ọ ebe m kwụsị ide ihe o kwuru. Mana o nwere ike bụ na unu anụgo okwu akụkọ nke ahụ agafe ebe m kwụsị. N'ihi na mgbe m na-eme ihe ahụ m na-agba podcast ka o kwuru ka okwu mgbe niile m na-eji gị ebe m na-ede ihe. So ọ nwere ike ịbụ na unu anụgo akụkọ niile nke a. So ụbọchị taa na oge ahụ enwe ụfọdụ ihe m na-eme ka m nwee gị oge ịnọ ebe ahụ ịmụta asụsụ Igbo. Mana oge ọbụla m nwere ohere m ga-abịa ebe ahụ imegodi ihe a. Mana m na-eche na ọ dị mkpa nghọta asụsụ Igbo. Amaghị m ihe m ga-eji eme na oge abịa, mana ama m na asụsụ nne na nna m. So m sị ka m kụzie onwe m asụ Igbo. Ugbu a enweghị m ohere ikwuru okwu gafee ebe a. Mana n'ihi ya mere m ga-akwụsị onyonyo nke ebe a. Ọ bụrụ ihe m na-eme ebe a na-enye gị mmasị ị na-enwe mmasị na ihe m na-eme ebe ahụ, biko nyetụnụ mkpịsị aka elu, jie onyonyo ndị ahụ ndị enyi gị ka ha ma na ọ wụ onye nọ n'ala bekee na-akụziri onwe ya n'asụsụ Igbo. O nwee ụfọdụ ihe m na-eru na the internet. Ị nwere ike ije na wudo.com .com. Ebe ahụ m na-ekwu okwu gbasara ihe mere m na-eme ihe ndị ahụ. Mana enwe m ohere ikwugharị na ikwuru ihe niile gbasara ya ebe a. N'ihi na o nwee ụfọdụ o nwee ihe ndị ọzọ m kwesịrị ime ugbu a. Ndewo unu. Ana m ekene unu maka unu bịa nọkọ mụ na unu anyị nwe nnọkọ taa. O nyere m ezigbo obi ụtọ ime ihe a. Ọ eziokwu.
ọ eziokwu karịrị ihe ị mara, that ị nweghị ike ịma, ị nweghị ike ịma otu obi m dị ụtọ mgbe m na-eme ihe a. O nwere ike ịbụ na ọ na-agbagwoju mmadụ anya ile m na-eme ihe a, mana ọ ihe na-enye m obi aṅụrị. Amam otu ọzọ m ga-kwuru ihe m chọrọ ikwu, mana o nwere ihe ịbụ na ụbọchị na-abịa abịa m ga-enwere okwu m ga-eji kwuru ihe m chọrọ ikwu. Enwe m okwu dị n'obi m n'uche m, m chọrọ ime ka unu ghọta, mana n'ihi na asụsụ Igbo na-asụ ọ dịghị ezigbo asụsụ Igbo, o siri ike ịgwara unu ihe niile m chọrọ ikwu, mana ihe m na-eme ebe ahụ bụ azịza m chere ka m kwuru ihe ndị a. Unu agbalịa ịbịa lee onyonyo nke ahụ. Ahụrụ m unu anya gafee ihe niile unu mara. Okay. Achọrọ m ikwu okwu. I want to keep talking, but I don't have the words to say. So I'm just going to end it here. Thank you guys for watching, and have a good day. Bye.